Nonsense girl. Bụrụ onwe gị uru gị si mba. Ị gaji taa ebelata ụka mbụ ga-aga. M ruo nnọọ n'ụmụ ụmụ m ruo n'elu ama nga ahụ otu ebe ha ọzọ afọ m ngarụ nga akụ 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 PJ Classic. Akụ PJ Classic wụ nwa okorobịa ọma nọkwa n'obodo oyibo na-agbụrụ onwe mbọ. Ụmụazị ibe gị ụwọ ha gaa na peji ya na Facebook, ha na-arịrịarị ya n'ahụ, ha na-ediri ya ba happy birthday, ụfọdụ na-enye esi gị na ka o nwee ike hụ ha ala ọhụ, because nwa m onye ọbụla ọbụla ọ nọ n'elu ego nọkwa n'elu mma, because family ha dị oke. Gị ga-aga na ndị ọkada na ndị mkpụrụ mmiri a na-ezizagharị na village. Ele ihe Boko ga-emere gị? Odumeje ọ ga-emere? Odumeje Junior ọ ga-emere gị nụ? Ndị niile ị na-eso nwoke ọ gaghị ka ịhụ bụ ahụ ọnụ ọcha agahụje. Ele ihe a ga-emere ka ọwa alaba ya secha gị camera ya alụ ọnụ gị? Soro ndị m ụzọ, follow who no road. Ọ ya wụ akụ akụ PJ Classic, nwa nwa ọma. Ịhụ dada ya, ome isi ote dada gị che na ọwụ onye ara, mana ọwụ dara, ọwụ isi ọ tọrọ atọ. Izuzu tata o mege birthday ote ka ụmụ agbọghọbịa juru na peji ya, ya na-emere ha give aside, ndị na-emere give away, ndị na-emere give inside. Gị nọ maka gị be m n'aza mme gị si ote m kọbi ego ọnụ. Mbụ onye ọkada ahụ na-eche m na Onye ọkada na-eche gị? Akwụla ngị na ọkada ọkada azụ nna gị ka ị nọ nwere ebe ị gacha. Mbụ okwu ọnụ m na Eme ike nwụsịrị. Igu mmiri sikwa. Si happy birthday ọsịsọ. Si akụ PJ happy birthday. Happy birthday, Agụ. Si akụ PJ, biko bịa lụwa m. Kwuo esheshi. Agụ PJ, biko bịa lụwa m. Si lụwa m, alaikọrọ ngụ. Mba, mba, mba. Ama akụ gị na Mba, ngwozole. Ngwa, si ya bịa lụwa m. Happy birthday, Agụ PJ. Agụ PJ, bịa lụwa m, alaikụrụ m gị. Akụ PJ, ọkwa nọ na ojula ọnụ ya kwuo na ya lakịrị gị. Gị gụwa alaka ndị mmụọ fọrọ ya m gụ bịa bịa lụwa ya ụda lụbụ ya na nwa na-agụla agụ m ahịa ote m kwanye na asị ka m ga-akwụkwọ gị degiri oo. Gị bịa bịa maburu ya. Nnukwu ihe m gwara gị, happy birthday. Hey, ma m si enyi arụ ote ha na-ebu ihe oge gị ezi ọkada ka eburu gị.